Emume eji mara Igbo ka anyị na-eme. Ọrụ ugbo na azụmahịa. Emume Ugwumba. If you're proud to be a man, two fingers, two. Bring it up, bring it up, bring it up, bring it up. Two fingers at the air now. You're proud to be walking, walking, walking. Okay, now sing it with me now. Sing it, listen. I go to visit my friend. I ask him where you go. I see my friend. Who I see ya? I see my son, yeah. Inside. China, America, London. Ugwumba, Ugwumba, ugwu a na-akwere Igbo, ọnụ okwu Igbo, Igbo ji biri. Gee Ugwumba, nọdụbe Ugwumba, bịakwute TV gị nso ma Ugwumba na-aga. Ihe gbasara Ugwumba ga-adị, ọ ga-adị gị mma. Zisaa na ozi Ugwumba maka na Ugwumba ji ezigbo ozi wee bịa. Udo dịrị unu. Ugwumba. Ọ dị mma Igbo Igbo ndị jiri enyi wee chi ọzọ anabata m unu n'oge Ugwumba nke ụbọchị taata. Dịka unu mana ọ na-abịara unu n'ihe onyonyo a n'izu ụka ọbụla na mmanụ ya. Nya mere ọ bụrụ na ọ dị ndị chefuru, ọ bụrụ na ọ dị ndị kwesịrị ịlụtara sị ha na orukwa na mgbe anyị ji eme Ugwumba, biko kpọọ ha n'ekwentị ma ọ bụ zie ozi ka ezigara ha sị ha ha gbatakwa ọsọ, ha gbatakwa bịa na oge ndị Igbo eruo na Ugwumba eburu nabata ọzọ. Ya mere n'ụbọchị taata nwee na-asị unu biko ka anyị nọrọ mma maka na anyị eburu nabata ihe anyị ji bịa bụ ihe m maara na tupu anyị emesịa ya na ọ ga-adị gị mma. Enwe nkenke oge a na-enye anyị, ọ bụrụ na anyị ga-agbado ukwu, anyị ga-eme ka ya bụ oke nkenke oge bụrụ anyị ihe buru ibu. Igbo bụ Igbo, daalụnụ. Ajụjụ nke a sikwara ike o. Ọ bụrụ na m anụcha, mụ na di m gbachaa akwụkwọ wee chọpụta na di m enweghị ike ịtụwa nwa ime n'ihe ya anaghị ekuni ekuni, anyị ga-ebidogo na mbụ jee n'ụlọ ọgwụ nenekwa ihe merenụ o ji wee dị otu anwa. Ọ bụrụ na ihe ndị dọkịta ga-enye anyị ọgwụ ka mara ma ihe ya ọ ga-ekuli, tụọ mara ma ọ ga-ekulide na ewelu marụ ma ga-amụta nwa. Na akwụkwọ nsọ mere ka anyị mara mata na enweghị ihe onye nwaanyị na-apụghị ime. Ya ga na-etinyekwa ya n'ụlọ ọgwụ, na-etinyekwa ya n'ụlọ nke Chineke. Mana ọbịa ahụ na-emechi ihe niile ahụ na o nweghị isi ọnọdụ anwa ịfụ na achọkwa otu ọzọ. Ndị omenala be anyị sị na mgbe gboo, ọ bụrụ na nwoke atụwawo nwunye ya ime, ọ chọghị ụmụnne nke ga-enyere aka ka afụ na ngwuru anwa emechiro. Kama ọ bụrụ na emechi ihe niile anwa, ọ bụrụ na nwoke ahụ atụwawo nwaanyị ime, atụwawo m ime, ihe bụ na m ga-ana. Dede, ebe ọ m na ọ gwara m agbachaa akwụkwọ, ịma na akwụkwọ nsọ si na ihe Chukwu jikọrọ ọnụ mmadụ atinyekwa n'aka. Mana ka o si dịkwa m n'uche, ee, nke anyị ji bụkwa na mmadụ ịnọrọ na-asị gị na ọ naghị emegharị. Chi jie chi efuo ị nọrọ ayi amarọ m ya ihe o siri ike ka ihe eji wee na-anụrụ di ọkachasị anyị nwa ụmụ Igbo ebidogodi na ndị di gị ịnụcha di ịnọ ofe afa a ga-ebido na-enyo nwaanyị onwekwere ka o si dị onwekwere ahụ ọ na-emegharịkwa mana ndị na-enyo ihe ama ama na ọ bụrụ gị ka o siri aka ya agha tụgharị uche enwekwara ike ọ bụ na nwoke a sị na ọ na ha emegharị anyị tụgharị uche ọ dịkwa ya mma maka na m fụrụ ya n'anya ka m ji wee nụọ ya ọ dị ya mma o nwere ike o nwere ihe ndị be anyị na-akpọ ironye mmadụ n'aka o nwere ike ọsị anyị kpazi isi ọsị m ọrụ enyi ya nwoke ọsị ka alụnye m n'aka ya ọ nwanne ya nwoke maka na ihe mewere mgbe egbo ọ bụrụ na onye a anaghị emegharị ịhapụ na ya gị kwa nọrụkwa otu anyị mana ahụ onye a ga-anazi nwe ihe m ga-ebe ka ihe m ga-eme ọ ịlaghachi azụ mụnwa ma nlaghachi azụ bikos anyị eme na abago m aba onwe nlaghachi azụ mana mbido nwoke abụọ akwa gị ka ọnọdụ dị ọ gwarọ m ebe ọ na ọgwa m agwa ọ ihe mụ na na-abọ ga-akpa ihe m ga-eme bụ mụ na nwoke anyị ga-anọdụ ọdụ wee kpaa ya akpa ma ọ bụ mụ ịpụwa ilo ma nwoke a ga na-anakpute anakpute ehe ọ ihe mụ na nwoke ahụ ga-akpa m hụ ya n'anya nke ukwuu m ga na-alụ ya gaa n'ihu na-ekpekwa ekpere ọ bụrụ uche Chukwu ọ ga-eme one day bata ọ na-alaiki m na ọwụ kọndishọn m njele ya mma nlụzikwa safa ọ na-enye m ihe m chọrọ oke ọ da-akwụ ọtọ chacharị ike a gwụkwara ọ baghị uru na m lụwara ya ọ baghị uru na m lụwara eziokwu kekwana ihe wu na m lụrụ di na-ele anya n'ilo n'onidi ịgaba n'iru ịlụ ya. Igbo anyị kwuru okwu sị na ọ na-abụ ejiri ihe dị mmadụ mma kwụọ ya ụgwọ ọ bụrụ na o ruo oru ọ ga-anarụ nke bụ na ọ bụrụ na imetụ nwaanyị aka n'ebe ọ tọrọ ya ụtọ ọchị apụọ ya n'ihu. Ya mere n'ụbọchị tata a chọrọ ịga kpọtara unu otu onye bụ onye ya bụ inu kọwara ndụ ya n'ụdị pụrụ iche. Onye na-ekwu maka ya bụ nwanne m nwoke onye ji Ọsọfịa wee mara, Maazị Nkemonwo. Maazị Nkemonwo bụ onye na-eme ihe ejije nke ụwa niile mara amara, nke awụrụ na-abịa na Nollywood na-ekwu okwu ndị na-emeta nke ọma ma ọ bụ ịchọ onye na-isi mmadụ na ọ na-aṅụta nkwụ n'ihi ihe o mere eme a na-akpụ ya. N'ụbọchị taata anyị na Nkemonwo ga-anọrị nwee sido biko nọrọ ọfụma ka anyị na-ekparị agba nke mbụ nke nkata anyị na-enwere. Igbo bụ Igbo, daalụnụ. Afọ a na-eto eto dị iche na afọ onye na-aza n'ife dị iche iche. Afa nne na nna m gụrụ m bụ Nkemakọna m nwa abụọ ọkụ. E nwere nke oyibo agụrụ m mana atụfuru m ka m tolite. Afa nna m bụ Owo, nya ọnya kpatara m ji wee gbubirie zaba nke m Owo. Nya afa bụ afa agụrụ m, ọ ya bụ ịkpọ m ama na ịmara olu m ụlọ. Mana ndị ọzọ a na-akpọzi m bụ afọ otutu, afọ ife ichiru, afọ ife ị na-eme. Ụfọdụ si na ọ bụ Ọsọfịa, a na-akpọ m Ọsọfịa na-emechukwu nchie nya bụ Ọsọfịa echi. Abụ m onye fim na-eme ife onyonyo ejije nya onwe nka nka na-akọwa ọka iwe mmalụ na ịkọwa onwe m eteka. Onye ọbụla na-akpọ m nke dị ya n'obi, ejije m mere ọ dịva mma n'obi. Afa nza na ejije akaba ya na-akpọ m ya na afa m erike erike mkpọbịa ma na ọsọsọ afa ka anyị aza abalị mana afa nna ngoro m bụ Nkemakọna m Owo ya na nna m wee na-akpọ m nke Ọsọfịa. Ụfọdụ na-akpọ m ụkwa, a na-akpọ m ife dị iche iche. Abụ m onye ejije, abụ m onye bụ ndị na-achịkọta ife na ụfọdụ a na-akpọ ya produsa n'ọnụ oyibo, abụkwu dairektọ n'ọnụ oyibo. Onye na ana m agba agba na-eche eche n'ụdị ya ee maka ebido maka ide ede na-ede New Masquerade Zebrudaya dechade nke a na-akpọ Bassey and Company. Abụ m onye Udi Amego na Udi n'Enugu steeti na Umuneke gbam na Naịjirịa. Ejere m akwụkwọ University of Ilorin, ejere m akwụkwọ na IMT Enugu. Sekọndịrị bụ na Nsụka ka m jere, Nsụka High School. Praịmarị bụ St. Paul School Nsụka. Ee, ịma na tupu mmadụ apụta mebe nke ya ọ ya amụ amụ. Enwere ike sị na ihe abụ apprentice tupu ime free. Ihe agbagoro bọyị, ịgbacha bọyị eduo gị ụlọ. Nya agbara m bọyị gbata bọyị ọnụ m n'ife gbasara ejije na ife onyonyo. Alụgo m na ụlọ telivishọn NTA, lụọ lụọ nke a na-akpọ ABS Anambra bụrụ ka mgbe Anambra ka jikọrọ ọnụ. O nwere ife na ji nwe obodo kwụbara mgbe a ABS va ka m bido na-alụ. Ana m alụbu NTA na-eme ife ejije ma ịgụ news Igbo ma ịkọ ife dị na na Igbo department kene mesie bata na nke oyibo. Anyị megide ndị ATV Anambra Television mgbe ahụ ji m kwụbara ya wee kwụbịa. Anyị sị na ife ọfụ na-esi ọfụ ọfụ, anyị mara isi wee jebe ebe a ruo ebe a lụọ nke anyị alụ. Ebido n'ide ife ede ife a na-aga na-eme ife nke mmadụ ejije a na-aga na-eme bidokwa na TV tupu ọ bịaba na nke a na-akpọ fim na sinima. Nya eso na ndị na-edi ya mgbe ahụ anọkọtara akpọọ m sị m bịa dị anyị na iPhone ị na-edeta nke ndị telivishọn ndị onyonyo ọfụma, bịa ka ideela anyị nke anyị na nke anyị bụ nke ọra ọ Naijiria nwa. Mpụta debe Zebrudayev anya New Masquerade si na ya banye nke a na-agbasa ya company Madam the Mother is a matter of cash. Edeta m ọnụ m dekwuo nke a na-akpọ Memorial Hospital a nọ na Badagry wee na-ede mgbe ahụ. The day tells my moonlight ndị niile na-ede na-achapụ achapụ. Akpọọ m sị m na ọ na-achapụ achapụ wee nye m gbanye m ife nkwanye ugwu iji gosi na ife ị na-eme doro anyị anya na m na-emetụ ya ọfụma, maka onye achịjide ka o ji ọma na ya na-emebe ọfụma. Ife enyekwu mmadụ ka agbanye kerozin n'ime wee nwụrụ ọkụ banye mebie. Mana ife mmeri n'ụlọ akwụkwọ abụrụ ife gbasara ife a cha cha, mana otu esi nye m nkwado na ya ntinye isi na ya, ọ bụ tigbuo ọ bụ zọgbuo na mmeri isi njedebe ya. Onye bụ na efu m ebe a taa. Ọ dị mma isi na ọ bụghị ya ka i mere n'ụlọ akwụkwọ, ọ bụ ọ natara chi ọ dị n'ọbara. Nna gị o mere ihe anyị na-eme ugbo? Amara m ife mebụ na ọ Chukwu ka anyị ajụ ajụ a, mana nna m enwero ohere ọ dapụtara n'iru nna m ife a na-akpọ opportunity ime ife a na-eme. Ọ bụrụ nke ọ dapụtara n'iru nya, ọ bụkwuru ikekwe ọ bụrụ na nna m aka emie ma ọ bụrụ na ọ dapụtara n'iru nna m, mụ nwa kwetara na ọ bụ onyinye Chukwu, maka ife mmere bụ nka na ụzụ injiniarịn ka m gụrụ n'ụlọ akwụkwọ gosi anya pụta ife nwa ka na-adọ m na-adọ m adọ m alụbụ na ana m eje na TV fụ na ebe fa na-emecha ife onyonyo ma nke redio na-eje ebe a ka m mmalụ ma fa ya enye m ife m ekwu anafa enyebi ime obele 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 ife a na-atọ na-atọ rinne. A na-akwụ ụgwọ, mana ụgwọ bụ ikeketa orie ka eji akwụ. Ee, o nwere mgbe ọ na-abịa akwụ agụgwọ kwụkwa ndị kwụrụ gị ụgwọ ya bụrụ na idozi o wee bụrụ ife dị mmadụ na mmụọ a na-akpọ ambition. Nya ewero m adị m ene ego anya n'iru ego anyị akwụ mgbe a anya ruru m unu nye nkwa m ohere ka m mee ife a m chọrọ ime, ife a dị n'obi, ife a na-enwu m ọkụ n'isi. O ruo oru ha ọ nalụ. Ehe, ọ dọrọ anaghị mma so onye ka m megidere megide ewee mataba onye mbụ. Oke Marcus Nwegwu ife mere bụ na oge ebidoro ife wee mechie afa nke a na-akpọ Living in Bondage ya bụ izizi eme mgbe a mụ na ndị Bassey and Company nọ mgbe egbe a na-eme bụ Madam the Madam is a matter of cash. Eso m ede ede, mụ nwa bụ maneja fa, ana m ede ede, ana m ahazi ahazi. Ewefa kpọọ m na Lagos sị m na o nwere ife a chọrọ ime wesịba mba ma jidegodi ya na aka ka jigodoro m. Ndị kpọrọ m bụ Kenneth Nnebue ndị na-eme o nwere onye ozilu kedu m afịa bụ m Kenneth Okonkwo na Paulo bụ m oke Ogunjiọfọ na ka na-ayọ ihe wee fachelugodu. Mana mgbe e mesịrị Living in Bondage ewefa kpọọ m sị m bịa tapịa anya n'oyibo maka fa amago na ana m ede ife odide. Ken Nnebue bụ onye nwe Living in Bondage wee kpọọ m wee bịa ọkwọta m nnọọ dobe m n'ofu ọnọdụ Egotere m ife m chọrọ si m mụtapịarịa anya n'oyibo odidi ya m wee debe ya nye ya na esoro m mie na ngosi mana ịtapịa bụ mụnwa mere ka m mesịrị nke a. Ịma na o so na ndị izizi enwe nke a kpọrọ Circle of Doom, ya bụ nke ebo emere ka e mesịrị Living in Bondage. Ewefa kpọọ m Okonji Ọfafa sị m bịakwa na ọda wee bịa solufa mee nke a, sokwala hazie ife edemede edere maka ya. Ahazicha anya ahazi anya eme anya mee anya ọ gaa afịa. Ewefa kpọkwa m ọzọ sị m bịa na nwere nke ka anyị nọrị na Badagry Dan Olu Igbo na Tony White mere ibe ha afafa wee bịa fụ anyị, mụ na Chris Obirapụ wee kpọọ m sị m ebe m na-ede ife odide na ife a na ọ dapụta anyị wee je welu ife anyị dere wee hazibie hazibie hazicha anya. Mụnwa wee rapụrụ Badagry ebe m nọ gbadaba University Nsụka ka nje ghọta ife gbasara osu na ibi maka ife a bụ ife gbasara osu ka nje ghọta ife dị n'ime ya wee lụọ ghọtasịa ife dị n'ime ya, jụkasịa ajụjụ, gụkasịa akwụkwọ nke m gụrụ ndị Igbo dere n'ife gbasara osu nwa nachite azụ bịa degharị anya. Onye bụ nke a kpọrọ Taboo. Mụnwa dere Taboo eso nkwari ndị ọzọ maka onwe ife na-eme na ide ife a isi ka i were ụbụrụ nke nsọ dee anya maka agwa ofu onye fụrụ na aghụghị eke. Mana ka anyị si eme nke a bụ ọ na-akpọta enwe ife a na-akpọ wọkshọpụ, anyị anọkọ ọnụ, anyị ezukọ ndị na-ede ede, onye ọbụla na-atụta ọgụgụ isi ya, anyị ahazie ya. Fatụtachara mana mụnwa jeziri hazie ya ka ọ ya adọ. Ee, ịma ife dị na ife onyonyo nwa bụ o nwere ụfọdụ nọ n'odide, o nwere ụfọdụ nọ n'azụ, ndị a na-akpọ ndị nọ behind the camera facha niile so na ya fim. Ọ ya ka m ji chọọ ịkọwara na ebe m bidoro, mana ebe m bidoro pụtawa n'iru ife eji ese foto bụ na Taboo na Circle of Doom, ya bụ nke ebe emere emesizi anya wee bata na nke bụ Taboo. Eso m wee hazi nnọọ Taboo n'isi mbido ya wee ruo esi njedebe ya. Ebe a ka m pụta mee Marcus Nweze Igwe o wee wube enwefe akpọba m ndị ji ego maka ihe ejiri ego mgbe a onwe ka esi mekute mekatakwu mekata. Mụnwa sị na mma arapụziri ya ịkpọ m akpọ ka nje kpọba ndị ji ego, m wee mee nke a na-akpọ ikuku wee buru ya gbadaba desi anya jebe jụba ndị na-ele afịa, ndị a na-akwado ndị na-eme ife ejije bụ marketers, biko na nwere ya akwado nka mme nke nụnwa ije ome nke ọsị gị maka mgbe ife a ka na-ebido ebido nwere chọrọ ịtụnye gị na njọm. Mana emekọta nwe ndị kwetara mụ na fa emebi ya, ana m enyefe otuto maka fa nwara ehe mmadụ isi ee ka m tinye ego m ebe a ọ bụrụ ife dị na ebe a na-akpọ risk ee na-amara ihe ọ ya amụta nya. Emezie m Taboo, emezie m ikuku nụ olele ọfụma eri mgbe m mere ikuku a otu aka nọ na-eme nke m emegidekwu m elebe nke m elebe ma ele chile ego ntinye na ya ma ele emekwa nke ndị mmadụ. Hello, hello, Oga. Anọ m n'ahịa kịta ngwaahịa wee bụrụ atụrụ taba ma ndị bere ego sef. Mba sa. My gịnị? My cream. Emekatakwana gaa zụọ achịkọta ekwu ọnụ a na-ebutere m ndị ahịa. Ọ bụrụ na ọ bụghị my cream, wenatara m ego m. My cream. My cream. Energy saving bulb. My cream. Flood light fittings. My cream. Solar energy fittings. My cream. Street light fittings. My cream. My cream na amaka. My cream. Ya bụ ọkacha mma. My cream. My cream bụ akụrụngwa eletrik oyibo rụchara aka na-awụ. Onye zụrụ my cream zụrụ ahịa uru maka na arụrụ ya ọka aka ma dịkwa mma anya. Anyị nwere my cream energy bulb, my cream flood light fitting, my cream street light fitting, my cream solar energy fitting. Ọ bụ ụlọ ọrụ OGC Nigeria Limited bụ nke isi ụlọ ọrụ ha dị na shop D555 My Cream Plaza, opposite block 3 Electrical Station, Alaba International Market. Na-ekesa ya bụ ngwaahịa na mba Afrịka niile. Akara ekwentị 08033002849 ya na 08034353644. My Cream, ịkara aka, ịkara aka, ịkara aka. Opurobios Igwe Ejenga. Ọ dị mma, biko anyị ga-adọbiri etu ahụ maka na oge adịghị. Ịma a na-eme ọnwa a na-eme ọnwa dịka unu ma na oge anyị pere mpe, mana anyị na-asị unu bido biko ọ bụrụ na unu ga-abịa ịkwagide anyị, ọ bụrụ na ndị nwere nke ha na-azụ, ọ bụrụ na ndị nwere ụmụ ahịa ha na-azụ maọbụ ihe ha na-emepụta emepụta maọbụ ọrụ aka ha na-arụ, ụmụ nka na ụzọ ha na-eme eji mara ha, ọ bụrụ na ha ga-apụta wee kwado mmemme a, anyị mana anyị ga-esi na nkeji 30 anyị nwere wee banye n'otu anwa. Anyị mara na anyị ga-esi n'otu anwa wee banye n'ịchọrọ nke anyị ee n'ime ka ọ bụrụ na erute ebe ahụ ka anyị na-ekwu ya gbawanyụ, maka na eziokwu eziokwu ee dịka ndị kwuru okwu kwuru asị na aka mma n'oyibo. Ya mere ọ bụrụ na ị chọrọ na ị ga-anụ eziokwu na-anụ Igbo, Ekwena ka ụmụaka gị bụrụ sụsụ oyibo oyibo ka ha na-asụ. Nke a bụ ndụmọdụ pụrụ iche. Ekwena ka ụmụaka gị bụrụ sụsụ oyibo oyibo ka ha na-asụ, wee ka ha na-asụ oyibo na-asụ Igbo, maka na n'eziokwu eziokwu agamnihu nke asụsụ na omenala Igbo dị n'aka ndị dị etu a. Ọ bụghịkwa ikpere arụsị ka m na-ekwu, kama mmadụ ịma na ebe o si bụ nke a. Mata mana ọ ka bụ n'oge Ugwumba anyị, ma m na anyị ka na-anọrị ọfụma, ama m na anyị ka na-emeta gị mma. Ee, n'ụbọchị taata achọrọ m ịkpọbata otu ezigbo ọnyị nwoke, Bob Manuel Udokwu. Ee, ọ dị okwu pụrụ iche o kwuru. Ịma na okwu a na-ekwu ugbu a bụ akụ ruo ụnọ, akụ ruo ụnọ. Gịnị kpatara akụ gị ga-eji ruo ụnọ? Ọ bụrụ na ịnọ mgbe a nụrụ anya, ọ bụrụ na ịnụrụ akụkọ etu o si daa mgbe ahụ, ị mara na ọ ka mma. Igbo anyị kwuru okwu si na ọkụkọ na-akpa ufe akpa nne anya ufe akọ na ya, maka na n'eziokwu eziokwu, ee, ịma ha n'ihe ị na-achụ na ihe na-achụ nke ka ibie. Ndị be anyị kwuru okwu si na amaghị mmiri sọfegotegoro na nke nka dị n'ihu, nke nka na-asọta asọta nke keriri ibie. Ya mere ndị na-agwa unu n'ụbọchị tata ka mkpọbata anya bụ ezigbote oke mmadụ n'ala Igbo, onye na-emekwa ihe ejije, ka anyị na-ekparị ya maka nkata. Ọ dị okwu dị mkpa o kwuru. Ụfọdụ n'ime unu nwere ike ọ bụrụ na unu apụghị ya na nke a kpọrọ ịntanetị, mara na ebe o si bịa bụ n'Ugwumba. Ya mere ka mkpọbata Bob Manuel Udokwu, onye ji ihe nkiri wee mara, ka anyị na-enọrọ ya. Opurobios Igwe Ejenga. Sọsọ ndị Igbo bụ ndị ga-eje obodo ọzọ awanyefe ọfịa, feme ọfịa ọ bụrụ ụzọ, mee ọfịa ọ bụrụ ụlọ. Ndị ọzọ anyị na fadi wee nwere obodo a bụ Naijiria bịa na ana Igbo, fama awala obele ana, fama asụ ọfịa, mana anyị na-anabata fafe ebili ọfụma, nwa mmiri anyị, rie nri anyị, biri na ana anyị, mee ife niile a na-eme n'ebe ebi, mana tinye efe nke fa na be anyị fa ada eme. Anyị amasị ka isi etu a meso ndị ọzọ, maka na etu Chukwu si wee kee ndị Igbo na ọ dị iche. Ife nna ayọ ndị be anyị bụ ndị Igbo, one anyị nwere ị na-etinye na be ndị ọzọ, ma akwa na a na-esi n'ụlọ adị mma apụ n'ama. Were kene nwa obele, nwa obele etu a, nwa obele nwantị, wenata ya na ana Igbo anyị, maka na iwenata ya ọ ga-abalụ ikwu, bara ibe, bara ụmụnna gị, balụ ma ndị na-ewu gị anya ọkụ, ma ndị na-ekpere gị ekpere. Ịma na nke a bụ na ana nna gị ka ọ dị. Onye amụrụ amụ bụ na ana ka amụdorie. Ọ bụrụ na anyị jee n'ezi na-adị sọ mma, pụta n'ụlọ anyị adịrọ mma, ịma na ọ nwere ọrịa ebe onye a si wee dị mma chaa chaa. Ya na ndụmọdụ m na-enye na-agwa ndị be anyị bụ ọ dị mma na ama kwesịrị ọpụta ka ọ dị mma n'ụlọ, maka na akụ zuo ụmụnna, ịkụ nsị ana, ajọ obi ana. Onye nyere ọrụ taata ọ ma abịazi yọrọ ego. Amụrụ anyị bụ ndị Igbo ka anyị bụ ndị na-ayọ ayịyọ. Ya na mmadụ na-abụ inyere ọrụ, inye ofu onye ọrụ, ego anyị ga-akwụ ọ ga-eji enye nne na nna ya nri. Onwe ndị ọ na-azụ azụ ọzụ afa, onye elu ga efe, inwe ike mee efe ndị ọzọ. Ya na iji wee zaghị ife ikwu, ndị be anyị bụ ndị Igbo wenata na akụ unu n'ụlọ. Nwa obele ka Bob Manuel na ayọ unu wenatanụ, maka na akụ adịgide n'ilo. Ọ na-agakwa ọ bụ na megide nwoke si chọọ dịka afụrọ akụ adị n'ilo ana oyina oyina. Onye jebe ikpe igwurube rapụ ụmụnne ya, ndị nke fere efe onye ka ọ baa zaa na ajụ a unu ma na ọkwọ anyị ga-edozi be anyị, nwere ndị ga-edozili anyị ya, maka unu na-eke ife mesi mgbe anụsị agha. Ọ dịkwa nke nwoke ga-esi wee bịa nnọọ sị nọ na nke a nke ewepụta ka e wee dozie ya n'Igbo. Oke a ka a na-edozi wee lue kịta mee na ụmụ nwaanyị Igbo na-abụ Ọgọst ọbụla fa anatasị ka solu ndị dịfa wee tụọ alụ. Ọ dịkwa nke onwe ndị ọzọ anyị na fadị nwere Naijiria na-eme ọsọ ụmụ nwaanyị Igbo. Ọ mara asụ sụọ n'ikwe, onye na-amara asụ sụọ n'ana, mana ọ dịkwa nke ote ga sụwa n'anị ka anyị sụọ n'ikwe. A sị na ntị ga-anụ ihe ọ bụghị ka ọha ka okpu ata. Ee, ya mere biko, ekwuona onye ga-ekwu ekwuona, onye ga-anụ ọ ga-anụkwanụ. Ọ bụghị ikwu bụ ime, ọ bụghị ikwu bụ ịnụ, ọ bụghị ịnụ bụ ime. Ya mere anyị ji na-agwa bido biko, ihe anyị ji na-ekwukwa n'okwu a bụ na ọ bụrụ na ịmata na ọ ka mma isi n'ihe mere onye ọzọ maọbụ ihe mere ndị ọzọ mụta ihe, Ee, ị mara na ị ga-agbanahụ ọtụtụ mmakwara dị iche iche. Mana ọ bụrụ na m dịka anyị si na-eme ya ugbu a, amaghị m ka ọ bụ ụkwụ a ka ehi ji aga Ụmụahịa. Ndị be anyị, ndị Igbo, onye agha na nwanne ya, jisie n'ike. Ndewonu. Chukwu fụrụ anyị n'anya. Anyị bụ ndị ezigbo mmadụ. N'aha Jizọs, ka ọ gọzie anyị.